Igbo nchọ ka njụchara enwe obere ajụjụ bịa ka nwe obere ajụjụ bịa naanị otu nkeji ọma nkarị otu nkeji hei ọ sị na ya nọ na ndị niile na-agafe ebe a na ọ na-adị ha ọsịsọ ọ na-adịkwa ha ọsịsọ hei nwanne ịma bịanụ nso n'ọkwa Igbo ka anyị na-ekwu okwu ya maazị Ugocha ọ dị mma ana m achọkwa na onye m ga-ajụ ajụjụ ndị niile na-aga ebe ọ na-adị ha ọsịsọ nwanne ọkụ ndị bi ebe aga skuul ha agaghị akwụkwọ ewuo ha na-atụ ụjọ enwere onye ọzọ ọmarịcha nwaanyị na-agafeta ugbu a o nwere ọmarịcha nwaanyị na-agafeta ugbu a ka mma ma ọ ga-ekwe n'unu ka m jụchara ewu obere ajụjụ awuo ọmakakwanụ nwaada biko bịanụ nwa obere ajụjụ biko negoro ka isi maa mma bịanụnụ ihe abụkwana ihere bịanụnụ ọkwa naanị otu nkeji ana emechana m ihe m bịara ime n'ọzi nke nwa ka m na-eche kemgbe bịanụnụ kwara ihe niile a nna ya ọgụ mezienụ m ebere bịanụ ka njụ onwe obere ajụjụ onwe ihe dịrị ha mma onwe ihe gbagwoju anya ndị ajụ egwu Igbo ọ na-atụ gị ọkwa egwu Igbo anaghị atụ gị bịanụ bịa kwụ n'ihu ebe a mmụjụ gị chọrọ ịjụ gị achọrọ m ịjụ gị aha gị achọrọ m ịjụ gị onye ebe bụ na ajụjụ nke atọ na nke anọ lọsịakwa bịakwụ n'ebe a ka ị na-ekwu na enweghị ọzọ you don't like social media ọkwa nkụzi ka m na-eme nke m akwa ihe a na nkụzi ka m na-eme ngwa na ihe m chọrọ ịjụ gị achọrọ m ịjụ gị aha gị ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ njụcha gị aha gị ajụọ m gị onye ebe bụ asịzie gị nyere m aka supere m sọsọ aha gị supere m aha gị nwekwa ihe ọzọ supe n'Igbo nunu ịfụnanya ya na bịanụnụ nso bịanụ nso unu afụgo na ọmarịcha nwaada nna ya kemgbe ka ọ bịa sonye m ngwa ọ dị mma biko nwaada gwa nna ya aha gị Ugomma onye gwana m ọ ka mgbalị ka ị ga-asụpere anyị nụ Ugomma Ebeke Ugomma ịbụ onye ebe Ugomma bụ onye Igidimba Abịa ebe na Igidimba Abịa ikwu anọ na ndị ikwu anọ na-amakwa mmadụ egwu ndị ikwu anọ na-ama mmadụ egwu ụmụ ha nke mkpọpụrụ ahịa bụ Chinedu gift Chinedu nke egwu nwatakịrị dị nnọọ ọ dị mma mana nsogbu adịghị ọ ka m ji sị na ndị ikwu anọ na-amakwa mmadụ egwu ihe nke a ndewo biko Ugomma nyedonu m aka ihe a na-ekwu okwu ihe a maka na ọchị girigiri mba Enugu si mmụọ jee jụtara ndị mma ka ama manwe ndị makwa ka esi asụpezi aha na-asụ Igbo biko nyere anyị aka supere anyị Ugomma n'Igbo Ugomma enwere ebe ị dara ya ihe esi m oge me is like M then A Ugomma nke bụ eziokwu ifo na-eme nke ahụ bụ ọdịda maka na iwu edemede asụsụ ya usoro edide Igbo mee anaghị eso ne ya ndị mmadụ na-eme ha dara ya maka na ije usoro edide Igbo mee enweghị ike iso ne ya bụ mee mma
ama m n'otu isi ede ka ma m chọrọ ịkọwara gị. Tupu m akọwara gị ọya supe mma. Mma. Mịmịa. Mmịa. Aha m awụ mma, aha m mma. Mma gee m ntị, ihe dị iche na mma na mma bụ akara ụdaolu. Akara ụdaolu ihe dị iche na mma na mma. Ngwachi ka m gwa ihe dị n'akara ụdaolu. Mma. Mma wụ mido. Mma mido. Mma bụ mma bụ ha na mire. Ama m ihe wa akara ụdaolu. I understand what you're saying. Enwere ndị afa ha wụ depends on the way it's being spelled oge a mụrụ ha. Ọ ya ka m na-achọ ịkọwara gị. Anaghị m asịkwa na ama m na onwe ndị si otu anyị ede na-eme mana m na-achọ ịkọwara gị mana ihe m na-alụ bụ nkụzi. Ihe m na-alụ nkụzi. Ihe ọzọzi m chọrọ ịjụta gị bụ gịnị bụ prọfesọ n'asụsụ Igbo? Prọfesọ. Prọfesọ. Onye isi nkụzi. Onye isi nkụzi. Mma sị na prọfesọ n'asụsụ Igbo bụ onye isi nkụzi. Ọ dị mma. Mma ngwa bịa anyị nkụzi asụsụ ọzọ. Kedu ihe ọzọ m ga-ajụ gị? Maka ihe ọzọ m ga-ajụ gị. Kedu ihe bụ mma ngwa chekwechekwe ngwa njikwa oge ka m hapụzie gị ma ajụkwara gị ma n'asụsụ Igbo prọfesọ bụ ọka nkụzi. Bịa n'ụlọ nso ka anyị na-afụrụ gị. Mmasị na ya bụ nkụzi. Mmasị na nkụzi dị ya na ya gbalịkwara ọfụma. Mma bụ onye ikwu anọ nne ya anyị na-atụ mana mma ajụjụ ikpeazụ m chọrọ ịjụ ọkwa ịbụ nne ọkwa ijidego ụmụaka. O nwere ihe ọzọ m chọrọ ịjụ gị. Ọ bụrụ na nwa gị batasị gị mami ya mama na-asị ha mụọ abịdị Igbo awụ na ha bịa n'ụlọ akwụkwọ echi na onye ọna ga-agụ ya n'otu n'otu ka ị ga-esi akụziri ya? Ngwa agụdo na ihe ga-agụrụ nwa gị maka ama m na ọ bụrụ ebe isi dị na ị ga-eme ya ọfụma. Ngwa ọbụla abịdị Igbo ka ị ga-esi mee ka ihe ị ga-akụziri nwa gị. Gụọla anyị ihe ga-agụrụ ya. Sọsọ ya bụ abịa ikpeazụ m chọrọ ịjụ gị. Abịdị Igbo ị ga-agụrụ nwa gị ma ọ nọtasị gị. Abịchịdị figigbighigbi hiicheke kpekwelemeni ninyiwinyi o pireseshiti uviweyeze. Wow! Mma gbanịtụrụ mana mma nwere ebe nwere mkpọbi okwu. Wow! Mma ịgbani ya mana ọ bụ na m wepụta ha ihe sị gị na ị nwere ike iri ya. Ọ bụ na m wepụta ihe ị gara iri ya mana nsogbu adị mana o nwere ebe ị nwetara mkpọbi okwu ka m gara. Ọwụ ị na-agụ ka m gwa ebe ịkpọbi okwu. Ngwa bido. Abịchịdị figigbighigbi. Gụọrịkwa ebe ahụ. Abịchịdị figigbighigbi. Abịchịdị figigbighigbi. Enwere ihe ịma ihe anyị na-akpọ ihe ahụ ihe. O nwere ike ọ naghị ekwe gị mkpọpụta. O nwere ike otu nwaasị na-asụ asụ. Mana ọtụtụ ndị si otu ahụ mana na-aghọta ha. Ụfọdụ ọhịa ọlụ mmiri okwu ha nsogbu adịghị. Ngwa ka anyị agafe ebe a. Ngwa abịchịdị ngwa ha. Ama m na ị ga-ede mba ịkpọrọ ihe abụọ. Na mba ọ ha abụọ abụghị nke a nọ nke abụọ ụda elu a na-akpọ ya bịa na ụda arụ ka a na-akpọ ya. Ụda arụ ka a na-akpọ ya. Nke ọzọ abụrụ ụda mfe. Ngwa hiicheke kpekwelemeni ninyiwinyi o pireseshiti uviweyeze. Mma maka isi na-agụ onu gị a na-atọ ma ọ dị mma. Imeela ndị Igbo ga-anụ onu ha ga-afụkwa ihu gị. Imeela. Ọ dị mma na ahụgoro ka o si aga. Mma Ebeke gbara mbọ ịgụrụ anyị asụsụ Igbo ịgụrụ anyị abịdị Igbo. Ọ gbakwanụ mbọ gbatị ọfụma mgbe ọ na-asụpụkọ n'ahịa ọ gbatụrụ nwa mbọ. Ọ bụrụ na ọtụtụ ndị si otu a were agba ya bụ mbọ
ịma na ihe ga na-agakọ n'ọfụma. Ọ dị mma, ọ bụ ka ọha ya n'ọnụ tata. Aka mbụ nwanne gị nwoke Maazị Ugocha, onye na-agba mbọ iwetara gị asụsụ Igbo tụrụ atụ n'ụdị nkụzi. Gbaa mbọ soro anyị na Facebook, soro anyị na n'okpo ozi YouTube, ebe ọbụla TikTok, ebe ọ na-efela. Biko gbaa mbọ ka ị na-alakụnyere ihe anyị na-eme, na-ekesa nye ndị ọzọ ka ọ na-aga aga, maka na asụsụ Igbo ga-adịrịrị.